Otumungwa kesimu bagalia. Nia just to try test mungabazia too far. Ofumanya semana. Nia nwele enyi nwoke nya ni anaboy go for 3 years. Nya ne ndanya bosoga sia, will you marry me? Girl, say yes with all pleasure. N'ifia nozekwa bu na bia one day si ani achozi. Nye chekwe na egwuregwu. Osibu na this guy na ebia na alu olu na pharmacy alia. Api yotago. Na everybody ma na enyi nwoke na adezi ezo. Na do proud na eche bosifa ga anu di na nwunye. Ihe a wee me. Osimu ka ihe a me nya luzie nu na olu nya na eme some mistake. So na onye isi ha achụsigi edolu. O wee kpọ nya wee jubi anya wee kọbali ya maka na fancha ma alụ the guy. So ha wee mebe ni ebele. O wee si ani a ga-enye 2 months nya na aka oje cool off ko we chigita azu. Nya wee na village from city. So ki analo na ndị mmadụ si na ọ na address ya ọbụkwa na ọ na address na ọ na ajụ ka a na-enye afụ n'ozie. Mana ebe afụfa na alụ ọlụ na onwe one guy na-abịa supply ifa ma computer ma ụmụ ife. Osibu na this guy oge ọbụla ọ bụ supply ifa anything. Na onwe ụdị anya ọ na-enye. N'ifu nwoke like gịnị ga-ama. Mana Dutoni a nwere enyi nwoke nya do proud of. Nia ọ na-ezukie light. Nya na-agbanyụ ya agbanyụ akwa ịghọtago. So kwanya for that period of 2 months nya nọ na village. The guy wee bịa supply. Ọfụrụ ya, o wee jụba ndị mmadụ fa wee kọbali ya ihe menu. Kọsịalịa o wee yọba ha sị ha biko. Ha nye phone number anyanwa. One of the worker wee kpọọ nya wee gwabịa gwasa anya wee si okay. O wee nye phone number na eche not just ka o belele. This guy wee kpọọ nya wee sị anya gwe bịa nọ. Nya si ani anọ na village. O sị just nya gwa village o. Nya wee gwa the guy land ya na village. Ka ọ ga-abịa gotesie ife. Wee bịa wee gwabi okwu gwasị anya okwu sị anya nyekwene ka ihe anụnwa wee nye down. So kwanya gwasị anya okwu na after 1 week the guy chigetekwa. Fana abo bidozie kpabazia na phone. Imagolo from there fana abo yeba. After 2 months nye chigeta azụ n'office. Ya na the guy yebazia no. Osimo kwanya kia chigetela azụ ya na this guy na. Unya tile anya kia malife na-eme na ndụ nke hapụrụ ya. Ọ bụ li no nwege enyi nwanyị ọzọ ya na ya na-abụ na-akwụ. Ni a mindra maka na this guy nke nọ na ndụ ya no fụsiala ya n'anya. Nya wee gafuda another thing na ahụrụ. Lie na-egwusili ọgbọnọ. Afọ ya tago. After 8 months fana abo wee jee egwu awantilo. Wee luo ọ bụrụ na nke hapụrụ ya du nwanyị ọzọ wee bịa. Denu nyanwa na nke na-eme supply n'office ha. Wee solu bịa wuzi current enyi nwoke. Nya wee nekete this girl eji nwoke nwa do wee bịa. O wee bụ na akụli ya hands down. Mana mma o. Mana akwụkwọ everything no gbara nya na ya na-abụ. Nya yikwu red that day ife ya nya chapụla achapụ. Setu ka this guy isi nọzelu tagebe ọnụ na-eni. Na o kwere agba egwu nya na enyi nwanyị udo wee bịa. Nke ahụ na-asị aka agba egwu ọjụ. Nke ahụ na-asị aka agba egwu ọjụ. Nke ahụ kwụla ọtọ na-agba egwu si ya. Nyanwa nya kpunyite enyi nwoke nya na ya na-abụ were ọkụba dị egwu. Fa wee na-agbụ ya nya wee na-agbazi ya nke ịmago nnu tinye sugar ka o wee tee ezigbo ụtọ. Chee! So kwanya kia ha gbasizi ala egwu nọzala na aṅụ mmanya enyi nwoke wesị ka onye ọma mere wee banye na wee gaba na washroom ije nyoma mere. Ozugbo this guy sochie nya azụ. Ka o sochiri azụ afụ na o nwere ifuchie gwara ya. Eyọtago. Nya chenye nwoke na afọrọ. Mba o, nya wee bagara. Ke na-abalụzi ebe afọ ọ bụ na fana agbọkwụ na-aba mba. According to enyi nwoke, ọ sị na ya nyụsịrị amịrị na-apụta. Ọ sị ya this girl nya na ya na-abọso kedu onye ọwụ to him. Nya wee sị ya kedu ife gbasara ya. Anyway, if you care to know, no nwanyị anya chọrọ ịnụ anụ ya ga-anụ ya very soon. So wee sị ya mba o. Na that girl bụ nwanyị anya nwa chọrọ ịnụ anụ. Akwa ifugo. The guy wee sị ya na ọdụ ka onwe ihe na-eme ya n'isi. Maka na uche bụ na the guy amara ife mee na ndụ for akwa ịghọtago ọ ga-abụ ọkọọlị ya. Ka ọ ma the guy ọ ga-happy or something. I don't know. Ni amara ife bụ
recognition ya that day. So mana the guy be enyi nwoke na akọlia everything ime na ndụ fanka m wee sị ya gị jee chọba ebe ya ọfị ya na ihe nwa nọ na ọ bụrụ nke anụnwa na nke a bụ nke na ya na mmadụ adasị azụ ịghọtago. Beside na ya na-agwa gị next time ya trizkwa na kwụsị again maka ife enwere isi n'ọdụ. So ọkwana ka ọ na-conclude ife a na ya nwee na-abata ya wee bata ozugbo nwa enyi nwoke n'aka ka akpụlụ ya pụọ na enyi nwoke nke hapụrụ ya nụ ịdọ dị gị n'aka dochighe nya azụ buru ụzọ bie nya ọkpọ n'ọnụ o. So enyi nwoke nke ọfụ nwa wee rigolie ka ọzọ ọnya mpịata mpịa. So ndị ọkwa steward ka a na-akpọfa n'ọzọ ebe afọ wee gbuo ha ọgụ ya wee ji nwayọọ wee kpụrụ enyi nwoke wee naba si m ọkwana ya ọnụ nwanne echi bụ Monde nke nwanụ si na ya chọsi ala ndekwa n'ọfịs o. Abịasị ya na mmadụ na-achị anyị si na windo nye ọ bụrụ nyanwa nye ya edi ọnụ na ya nwada nwa pụọ je mara onye na-achị ya na this guy kwugidere ebe afọ agbasa ọlụ ya wee pụta ka ana o wee sobie n'azụ wee sị ya na onwe ife achọ ikwe ya sị ya na ya chọrọ ịma si ọ na-esosi eke na onwe ife achọ ikwe ya sị ya kedu ihe o wee sị ya nọ test ka a nyelie si o wee daa na eminire ka a hapịa ya just chọọ ịma ka ọ ga-esi feel ka amala ịmagolo not just test na ya chọrọ ịhapụ ya ya sị ya test ka inye m na ịbịa be m sị m na ịchọ ọzọ na ịkụla aka n'ọnụ ụzọ m sị m na ịchọ ọzọ mgbe nọ 2 weeks na-alụ ọlụ na-eme some mistake before onye isi anyị wee sị m nara test ka inye m kpọrọ m na phone for that 2 months nọ na village. Test ka inye m ka m chigetela azụ ịlụ ọlụ mara na m echigetego. Test ka inye m kedu ụdị test ọ prank ga-anọ more than 6 months wee mara ya biko na ya chọrọ echekwana ihe egwuregwu this guy ya adakwa na ahụ ya sị a na adọ sorry not test na eminiri nkewa na-akọgheli inye m test mana idu nwanyị wee bịa egwu awantịla inye m test esi ọsị m nne n'ike kwụọla ọtọ gwa ya ọsị m ka a na-akọrọ anyị ha kịta na this guy ihe ọbụla ha maalụ onye ọbụla ha maalụ since ha ji wee nọrọ na that relationship for 3 years and na o jesigoje na-ayọ fafa bịa na ahụ ya hapụkwana ya afọ ifugo ọsị bụ nne na ịgwa m eziokwu na ya chọrọzi this guy mana ndị mmadụ na-abịa na-agwa ya na-asị anya chetakwa na fe enwego history na ọ bụgodu na the guy na ọ bụrụ test na ọ dụ sorry na mgbe ụfọdụ na ụdị ihe a na-adọkwanụ mma ka o mee ka onye afọ wee mụrụ akọ ịmara na-akọ so many things ya wesị ka amalife ndị mmadụ lo nwanne m kedu filo ọ bụrụ na gị nwa bụ Doscal ihe agbaghalụ this guy inye gị test for more than 6 months kedu ụdị test bụ ife ahụ anyway ka ị ga-ahapụ ya ka o je taba afụfụ dị ọlụ nji a ji nwayọ focus on the guy love gị do ready to marry you and move on. Ike gwụrụ gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ Doscal aka iji ma ife ọ ga-eme ma ya kwasị ọnụ bụ aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.